bịakwanụ ka unu nụrụ ka ndị Vigilant Group si wee kpụrụ nke nwoke anụnwa since August last year 2024 fekwa ha agwa mma nke nwoke ife nwa ya melufa ji wee kpụrụ ya nke bụ na mma nke nwoke ejega ebe afa wee sị ya na ya chefuo nwa ya nwoke na fafụ ọkpa ya ebe ahụ ọzọ fee were egbe wee gbagbuo ya nwaanyị mmadụ wee na-akọ na ojegokwa na nke ndị polisi deelụfa akwụkwọ na ndị polisi enyeghị ya ọnụ ọkwalịsị mmezi wee mara na nke nwoke anụnwa ka dị ndụ na famadịrị na nwafe aka dị ndụ wee bụ na na-akọwa na Emeka anụnwa bụ kọstad ka ọ na-eme ka kọstad ka ọ na-ele unu ya afụkwana ya nụkwana ife mama ya kwu nụkwana ife alịsị ngwa nri chukwu nụkwana intaviu emere Emeka n'ime ụlọ nga maka ezoro ezo wee mie ya ndị nọ n'ime ụlọ nga ndị jie amakwanụ na-emere ya bụ intaviu mma akọlụ na obere ife okwuru ebe a maka na ya bụ ife ya anụcha ife ọ na-ekwu mama ya anụnwa na-akọwa n'olulu otu mbọsị ebe ọ zụchara afịa wee kpọọ nwa ya nwoke anya bịa bunatazie ya nwa ya nwoke buru meshin ka ọ bịa bunata ya n'ọkwa ya ka ọ pụtara na famasi ebe a na-ele ọgwụ sị nwa ya hapụ ya ka o jee gote pampas ọ bazie ebe ahụ bifie mara ife na-eme ndị Vigilant Group gbaa nwa ya nwoke okirikiri wee kpụrụ ya mechaa kpụrụkwa ya bịa na befa mechaa nyocha na nzachasị achịcha ebe niile wee kpụrụkwa ya wee pụọ na sinsi ya na ọ fụbekwa nwa ya anya o rukwa n'ebe a na-ajụfe ese nwa ya fasi ya na ọfafi ya ebe ọzọ fa gbagbuo ya na ya chefukwa anụ nwa ya n'ọkwa kịta ka alisi nyere aka wee maa na nke nwoke a dị ndụ onwekwa na ife ndị mmadụ ahụ afụfọzikwa na nke ikpeazụ ụfọdụ nọ wee na-asị ọ na-abụ na ndị polisi ya nọzi ka eke ihe ezikpụrụ mmadụ hapụ ebe ahụ 6 months ndị aka ịcharafa ịga n'aka a sịkwa na onwego ndị lu uwe nye na ọ bụ na onwe ife onye ahụ mesi kpụpụọ ya ụlọ ikpe maọbụ akpụ ya ndị polisi hapụkwanụ fa n'ezigbote ụlọ nga fa nọrọ ebe ahụ wee na-ata afụfụ njọfa na ọ bụrụkwanụ na o nwere ife fa mere ebe onufo kịta ama na fa ya egbukwa ịga n'aka burukwa ịga n'ụkwụ na ka ọdụ ka onye na-aya ọya kwachọ ka mahụ nọ na gọọmenti ahụ ewetakwu ego fa ji eri nri ebe ahụ nke bụzi na ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ife ọsọkwọrọ nke nwoke anya mee na mama ya dizavụkwa na ịma ife nwa ya mee na-enwekwa ike ọ bụrụ na nke nwoke a nwere ife o metalụ na ịmakwa na-enwesịkwa na ọmakwụ mgbe nwa ọghọ na-azụ ji wee ghọrọ ụtọ lacha na ife ọ bụla o metara na mama ya dizavụrụ ịma ife nwa ya ma o sokwa ya bụ ụlọ mmadụ kpọrọ ya afọ ọ bụ sokwa ya bụ na onye nwa mere na nne ya na ụmụnne ya dizavụ ịma ife nwa famịlị onye nke nọ na kọmentị wee na-asị na ọsọ si ya nọ n'obodo fe eji wee kpụrụ ya na ọkwa afọdụ ndị ọzọ wee kpụrụ ya nwa n'ike ọ bụrụ na o nwere ife o metara eji wee kpụrụ ya na ife ọ bụla ọ sọkwa ọnya mee na ndị befa dizavụkwa na ịma ife o mere fa ji wee kpụrụ ya ebe onye nke nọ na kọmentị wee na-asị na ụfọdụ ndị a na-alụkwa n'ọrụ gọọmenti nọ n'ọrụ pawa na ụfọdụ n'ime fa nwekwara ike ọ bụ ka fa wee megide mmadụ ka fa ji aba na nya bụ ife na sị jụkwa onye a na onwe onye ya na ya nwere nsogbu fa nwere okwu na ụka na ụfọdụ n'ime fa a na-ebi egbe na ọgụ na-enwekwara ike fa kpụrụzie onye ilo fa tinye ebe ahụ ka fa wee megide ya ma takwana ya afụfụ njọ n'ife o mere fa n'oge gara aga na ụdị ife a na-esokwa ebute ụdị ife anụnwa ebe onye nke anụ wee na-asị na ahazikwa ede ndị na-eme ife ọjọọ n'ihu na ndị a na-ejide ma ndị ụka na-egbu mmadụ ma ndị dibịa na-egbu mmadụ na ọ bụrụ na ejide hofa n'aka na agwa ahụ na onye a na-eme ụdị ife a n'iyi ekwe ebe a kịta o mee vidio a jụrụ ya ka ife taata bụ sị na taata bụ Tuzdee kama na ya malụkwanụ deeti na Jenụwarị na onye na-eyi anya ọfụma na fa ya amazikwanụ na ọnyanwa na ọka dị ndụ na ọka ya anata na ọnyanwa na-ezitekwa n'ozi anụnwa na ndị nwe ewetagoro ife ugboro 3 na ya risivụkwana ya bụ ife na si na-egodo aka ya kama na onwelo na sikwa uruo n'obere oge na ọya abata onye ahụ wee sị ya na mama ya si na ọya ejefu onye a na-akpọ Igwe Akụ o wee sị ya na ya gwakwa mama ya na ya bịakwa n'ebe anụnwa ụnụ kama na orugodo ife onye nwanụ na ya na-ayọ ya andị ya gwakwa n'onye ahụ na ụmụ ebe ọ nọ na ya na-agwa onye ahụ na fa afụbekwa na anya unu ya egekwa ife o kwuru maka ife njiwekwu ya bụ na ụfọdụ na-asị na fa anụsị ọkwa n'ife okwu ka nkọtụrụ unu obere maka unu ya dị nwayọọ ohe ekwusi okwu ike unu ma onye aka ji mana ebe ọ nọ kịta ọgwakwa ndebefa ife kpatara eji wee jidie o ji wee nọrụkwana n'ime ebe anụ ọbekwaso m ndị ji egwa mama ya ife o mere maka na onwe ife o mere eji wee jide ya na ọ bụghị onye nweghị ife o mere akpụrụ ya tii n'ime ụlọ nga ekenekwa m unu. Good morning, my name is Harrison Gwamlishu. In Anambra State, Akwamwafo, Mam Imo State. I'm from the southeast and then from the south. So, but maternal home, Imo State, paternal home, Delta. So, I'm your brother and I cannot lie to you. I will always ensure that I tell you the truth, for your own good, all right? The security agencies in Anambra State, the local security that we have, are not working in line with the Constitution of Nigeria, all right? They are doing things as if they are created on their own, and when they start doing evil, the evil they are doing now will overshadow the good they've done, all right? So let not be that they are doing good in the open and behind the scene they are doing evil. A whole lot of irregularities going on, which I am bringing out to the public and also to the governor of Anambra State to look into it thoroughly and ensure that the vigilante in Anambra State do the right thing so that innocent persons will not end up being victims, all right? So last year, August, this man, Emeka, was arrested by
the then AVG. All right. This man says Costard, this is him, was arrested, and nobody have seen him since last year August till now. The family have not spoken to him. They have not heard from him. Nobody knows his whereabouts until I entered the matter and I got this video. So they now know that this man is alive and is hidden somewhere away from people, not just him. If you check the video, you see that there are other people in the cell handcuffed for the past almost 1 year now. He has been on handcuffed inside where they kept him. Thank you very much. So the family, they've spent money, they got a lawyer, they've written petition to the police. And do you know one thing? Why would the police ignore such petition? A vigilante arrested somebody last year August. The family wrote a petition in the same last year, and the police will just ignored the petition. If you arrest somebody, you don't detain them in your facility for days. You don't do that. You arrest, you hand over to the police. Police will now carry out further investigation and then possibly charge the court if there is any reason to be to charge such suspect to court. If you don't find anything with them or they are innocent of the crime, you will release them. But these guys will keep these people vigilant, will keep them for months. For look at it now, almost 1 year in the cell. All right. So the commander for the AVG then, who is now working with Udogachi, his name is Mr. Celestine. They call him Selemo. All right. And this video was obtained from Amici, where they have the detention facility. And not just that, there are other detention facilities in the state, which the government, I believe they are aware, but there's no way somebody will have a detention facility and the government will not be aware. So who is involved in this? Is the commander, who is known as Celestine Selemo, who is now working in Oka, Udogachi, there in Oka. So he knows whereabouts of this man. This is the mother of the young man detained, appealing, narrating what transpired. Good afternoon. Good afternoon. Oge bụ mama Emeka arịrị. Kedu ezigbo afọ ya? Kedu ihe a na-akpọ ya? Ka ezigbo afọ ya? Ezigbo afọ ya bụ Emeka. Emeka onye? Emeka akụgburu. Akwụ nwa gị ka ọ bụ. Nwa nke ọ bụ. Ga-enwe ya enwe n'afọ. Anụrụ m na emere ya arrest. Ị nwere ike ịkọwara m ka esiri wee mee arrest ya? Esiri mee arrest bụ na execution kpọọ ya ebe m nọ dị ka ọ na ndị akpa adịghị na ọ na ndecha ahịa akpọ onye na kwunye ya bịa buru werecha ahịa m na-ere kpọọ ya site na bịa buru na eke ọsọ ya ka ọ bịara buru m pụta na stọọ nsị ka njegoro pampas ya chere m akwụsịzie m pampas ahụ ka m gotere agbakọnatazi ya kpụrụ ya selebi ibi ndị otu ya bịa kpụrụ ya mbebezi ya kwatibe mkpu akpụrụ ha ya pụọ mere chirata azụ bịa buru mashin ebe echi ọkpụrọkụ nke abalị amaghị ha nkọ ọkụ n'aka kweta ebe a nwere na ụwakịtakarị mmebe anyị niile o nweghị ihe ahụ mkpọmkpọ ochie fon mere nne o nwere maka onweghị fon eje ha tụtara ya anya ka e giri ha Kwụsị na ọ na-eke ka a nọrọ mmee ya bụ arrest. eke ka ọ kpọrọ Selemo, ọ bụghị Selemo, ọ bụghị Selebi, nọ Selemo. Selemo ahụ anyị na-ekwu okwu. Onye nwa mere ndị otu ya mere arrest ka
kedu ndị bụ ihe ahụ abụ ndị otu ya ihe njiri mara nọ ndị otu ya bụ na anyị chọziri ya jee na sekretrịt be anyị n'ọsọ asị anyị jebe amit nọ na amit ga-ebugere anyị were jebe amit jeruo selemon wee sị mụ chefuo Emeka emekwutezina maka ya Emeka anyị apụghị ebe anyị ewere ego gbajisi ya anyị ọkpa anyị berezi ya fọba o nwere ihe o kwuru na ọnya kpatara ejiri wee mee ya arrest o meghị ihe o kwuru kemgbe ahụ emekwara na ya arrest o nweela ka gị na nwa gị ahụ emere arrest bụ Emeka siri wee fụ ma ọ bụkwadịrị kwuo na foonu anyị apụrụ na mgbe ahụhụ m na-azụ foonu ọkpọ meghị ka m siri hụ etu ahụ o siri sị m chefuo Emeka na ya ka anyị nọ ruo ka agala ị nwere ike icheta n'ọnwa mgbe e mere ya arrest ezutere n'ime uche m kemgbe ahụ akpọrọ Emeka uche m amaghị uche m pụrụ apụ mana a sị gị kwuo oke taa ị nwere ike icheta ihe dị ka ọnwa n'ole ọ nọrọ na n'aka ha obere ihe o ji adị ọ bụrụ mgbe ahụ ee oke nsogbu adịghị ọ ya ka nsị ka m jụọ gị mgbajisie ike